Ichie Levi. Ichie. Ki ọgba nna anyang. Ki anyang no mmiri ote ka iri awara nna ọta achie bụ. Onye ji ahụ. Ki bugwa n'aka iri redio Nigeria Enugu. Ma Chineke ọ ma-agbu azam. Obi arụ na ọ nọ mma ọnụ gburu egbe nọ redio ọ na-eburu n'aka aga hụ ebe ọbụla. Ichie Levi. Ana m emere na ọjị. Kama Chineke abụọ na ọnụ na Baịbụl. Chineke sị gagharịwa na ebe ọrụ ya gidere Chijikwu gị na gị toru ebe ahụ. Aga m emere ọjị nga awụghị ụlọ nke ọwa ebe a ka ejiri ije ọrụ keta. Aga m emere ọjị. Chineke gwara Levi si ya gagharịwa na ebe ọbụla Chijikwu gere na ọ wụle na oketa mbe. Ọwa ọjị m ka m ga-eji eleta m. Gị nọjuru Buashi ka ugwu agagbo ka ọwụ agwa ọjọọ mbụ. Ihe ahụ Chineke kwuru wote m na-ete ihe ịmara na otu ọrụrụ m dị. Ọgọ ị hụkwara nwaanyị m dịre na oji sị gaa echi ka ọ ga-abịazi ngwana ihe ọnwụnwa nwanne m nwoke ka ọ lara azụ. Nwata nwa agbọghọ gafere ọ wụ ya wụ na ọgọ mma nwanne m nwoke ka enweghị ahụ. Nwata niile ekwere ogwu ọma gbasara ya n'ala nụ. Asụ ụsọ n'otu n'ime ụmụ agbọghọbịa ndị ọ na-ama nwoke ka ọ na-akpọ virgin. Nwaanyị ọmụgwọ erielesi nwa iji ya emwepụ onye nwa agbọghọbịa n'obodo nọ nyere ya abụọ otu agwa nwata niile amafu ọ na-akọ elekere isii ka o huda ebe ọbụla ọnụ ya alụpụta sana wonu Ichie Mbuashi Ichie njinji na nkutonku awuno Ichie njinji na nkutonku awuna Ichie njinji na nkutonku awuna erutile awuna ki a hojo ta mangele gra ka ire wala ori osi ngama ewo Ichie erutile Ichie Levi awe bu ya ke no awuna ala ta dika ngoro shoko biko oche no Ichie njinji na nkutonku na ngwa ri ala ki a wo ngang moka ko wo nyana gra ngoji ewo Roma yo gloria mena ejoko gloria mena ka bia bia leta ngumbu ho gra ngunya ngano na ulo awu ekele kwa mchine ka ni bachina baka ojijiri mo rukure ma aka gbali ala arugana na manno arugana na mwiche arugana na manno nwata nwokoro bia gra yeso nwa nka onye na agara ngoji awuno mama maka ewo ke iro onye na-ere egbe na film yo mama ko chile yo mama ke no grana ala be ke mgbe ke gra Porto Novo awu ya nyawam na awu ya gam nyawam na nye kwasam na odo anya daruole wa daruole Ichie yo na ana m aga imere gị ọjị ugbo mana ewi tipụrụ n'ehihie nwe ihe chọpụrụ ya ka igbu ọja bụ mmanya niile nọ weta n'ụlọ m n'ehihie nọ nwere otu ọ dị achọrọ m ịma ihe mepụrụ ewi n'ehihie nna m mụrụ na agwa a na-agba ọsọ ehihie n'efu n'eziokwu ihe ewu nwa m nwoke ọsọ abụlole gara aga na e nwere nwa agbụrụ oke ọma ha achụga ya gbara nọ rikorikori ta ọnụ ụlọ ṅụ oke nwa agbụrụ oke emepụ ka ọma ya
oke agbara rikwerikwerikwerikwe ọnụ ụlọ mbu asị ụlọ mbu asị wozi na zoo ebe na-azụ oke ka ụlọ mbu asị wee ebe oke na-eme beauty contest ya wụrụ ọgwụ ya atọ ihe m na-akọwa ahụhụ Chinedu nwa m na-anọ nga ọsọ enwere nwa agbọghọbịa ọma nwa agbọghọbịa ọma na-agba n'eji ọ nwụrụ n'ụlọ ọṅụ ihe abịara bidoro ihe wa agwụrụ ọhịa abịara asụ nka m aka mara ọka gemere na uri dee n'ogwe ya dee n'ụkwụ ihe ndị a jiri bịa wee ojii ọma ọ na-abịaruola iche aga m egbu oge ka m kpọọ nwunye nwanne m na nwa nwanne m nwoke wụ Ọgọmma biko kpọrọ m nne gị gara soro bịa anyị nwere ndị ọbịa dị oke mkpa gbaa na ọsọ mee nọ ngwa ngwa nnọ nwunye ọma lọla nwụnụ ihe nwaanyị na-eji ego otu maka ụmụ di ya nwaanyị ọma ndị ewe nnọọ emesịwụla aka ebe a kwenwere nneche eliba obi ara ya mma nwunye nwanne m Ọgọmma ndị a bịara nga kwetara n'ihe bịa ịgwa m ka ewe eziokwu enwere onye ndọrọndọrọ ọchịchị bịala nga n'afọ gara aga bụ ma ego ma ogbu ala bịa maka Ọgọmma nwa nwanne m nwoke Ọgọmma wee ezigbote nwata nwere nsọpụrụ ọ makwa na ihe ịhụ na Ọgọmma ya anyụwa mamịrị n'isi mgbala ana m aga n'isi mgbala na-enye na-ego ọda mamịrị ya oyiri nga elesịgata ubi igwe ihe na ọdawo ọ dịghị ka ụmụ agbọghọbịa ugbu ahụ gwụrụla ịnọgodo n'elu ụlọ elu 2-story building ha nọrọ n'ala anyị mamịrị ya na-ada n'isi bed ọrụ ndị ka eriri dobere ha anyụwa ya na-ada ya ihe nga kebụla kọtara Ọgọmma nwa nwanne m nwoke ihe m na-enye gị wa alasara ọka ana m atụ asị ịsọ m dọọ lakwana na-enwe ihe ga-eme m ihe m hụrụ na Ọgọmma nwa nwanne m nwoke kemgbe ekwere m ya n'anya kem wụ na ihe o doruru na ewu ụmụ nwoke dị 700 Jesus is Lord. narị asaa ka m ji anya m hụ Jesus is Lord. chere kwe ahụ na ihe na-agụ nye gba gị ya ọfụma ihe na-enye m n'ụlọ n'ụkwụ na akpụrụ otele ọkụkọ akpụrụ otele ka ha ihe ọ masịrị nwaanyị ma na mgbumgbu akwa ama m ga gọọmenti ya nọ isi ọwụla ibitere nye nwa m akpụrụ otele ha nwa nwaanyị Ọgọmma agadi ị ga-enye m ya ote ka m ga-emegide Ọgọmma ga-agadi